ụmụnna bụ ike ndị eji eje mba ụmụafọ Igbo nnọọ n'oge ilu Igbo nke taa. Abụ m Nnaọma Isaac Osu, nwaafọ Igbo unu. N'ilu Igbo taa ana m agaje ịkọwa ilu nke na-asị were ehihie chọọ ewu ojii tupu chi ejie. Ilu a bụ ilu na-egosi mkpa ọ dị iji oge na-eme ihe. A na-asị na oge adịghị eche mmadụ. N'ihi nke a, onye mara ihe o kwesịrị ime ya gaa n'iru mee ya ozugbo ozugbo, n'ihi na esi ka ọ dị echi, enwere ike echi ahụ agaghị adị. Nke a bụ eziokwu onye ọbụla mara ihe kwesịrị ịgwa onwe ya. A sị na ọ bụ ka eme mere ọdụ jikọ nwa awọ, nke bụ ka eme mere nwa awọ epụghị ọdụ. Ndị oyibo na-asị na procrastination is the thief of time, nke bụ ka eme na-eme ka oge funarị mmadụ. Ewu ojii na abalị bụ nwanne. Ọ bụrụ na ihe ị ga-eme n'ehihie ichewe ka o ruo abalị ruo, oge gị efunarị gị. Ọzọ dịkwa ka ibe ya bụ ilu nke na-asị emee ngwa emeghara ọdachi. Ọ bụrụ na onye gbuwe oge, ọdachi adabido ya, nke bụ oge dị mkpa. Ndị oyibo na-asịkwa na time is money, nke bụ oge bụ ego. Onye oge funarịrị, ihe karịrị ego funarịrị ya. If you lose your time, you have not just lost money, you have lost a great deal. Nke a bụ ihe ilu a na-akọwa. Ụmụ Igbo ndị anyị ji eme ọnụ, ka anyị were ilu ndị a mụta ihe. Ọ ga ha m n'ọnụ otu a. Cheta ka ahụ ka ị binyere m aka n'ebe ahụ na-egosi na onyonyo a masịrị gị, ka esi akwara ndị ọzọ. Ọ ga-adị oge ọzọ, ọ bụ na anyị bịa, m ga-akọwakwa ilu na-abụ dị mkpa. Ndị a na-asị ihe suru agbawa, ọ bụ egwu, ọ bụrụ ọsọ. Nke ọzọ sị ọsọ ndụ adịghị agwụ ike. Igbo ndị ọma, ebe ọ bụla ị nọ n'akụkụ ụwa, ya dịrị gị mma. Ka ọ dị oge ọzọ.